How to translate certain food names in Igbo language. Otu esi atụgharị aha nri ụfọdụ n'asụsụ Igbo. Food is called nri. Nri. Yam, you call it ji. Ji in Igbo. You call cocoyam ede. Ede. Rice, you call it osikapa. Osikapa. Potato, you call it nduku. Nduku. Cassava, akpụ. Akpụ. African salad, you call it abacha. Abacha. Remember, we get it from cassava. Breadfruit. Breadfruit, you call it ụkwa. Ụkwa in Igbo. Local beans. Local beans is akidi. Akidi. Beans in Igbo is agwa. Agwa. Only bean seed. Ụkpaka. Ụkpaka or ụgba, according to your dialect. We have so many kinds of soup, very tasty soup in Igbo land. Number 1 is white soup. Ofe nsala. Ofe nsala, white soup. Bitter leaf soup. Ofe onugbu. Ofe onugbu. Ogbono soup. Ofe ogbono. Ofe ogbono. You have egusi soup. You call it melon soup. Melon soup. Melon soup. You have African rosewood leaf soup. African rosewood leaf soup. You call it ofe oha. Ofe oha in Igbo. You have okra soup. Okra soup. Ofe ọkwụrụ. Ofe ọkwụrụ. And many others. You have bread. You call it in Igbo achịcha. Achịcha, bread. You have biscuit. In Igbo you call it achịcha ọkpọ. Achịcha ọkpọ. You have cake. Cake. In Igbo you call it achịcha ụtọ. Achịcha ụtọ. That is cake. You have palm nut fruit. Palm nut fruit. Mkpụrụ akwụ maọbụ akwụ. Mkpụrụ akwụ, palm nut fruit. You call it mkpụrụ akwụ maọbụ akwụ. You have palm nut soup. Palm nut soup. In Igbo you call it ofe akwụ. Ofe akwụ. You have palm kernel. Palm kernel. In Igbo you call it akị. Akị. Ngwanụ tụsara anyị ihe ozizi a. Ụmụnne m, sonyekwara anyị na Rejoice Chinwendu TV. Ị bịa na YouTube anyị, ị ga-ahụ na ihe anyị na-aza bụ Rejoice Chinwendu Special TV. Esonyere anyị
Ka emesienụ ụmụnne m.